Una afụrụ okooko anụ nwa n'ebe a na-akpọ anụnụ ebe na Nando. Onye nwa bụ onye ji mma wee gbuwaa mama ya azụ. Ya butere ndị vidio na-agagharị n'ihu akwụkwọ nwaanyị ya ga-eji mma gbuwa azụ a na-akọwa na nwa ya gburu ya mma n'azụ. Bịakwanụ ka unu gelu n'okwu okooko anụ nwa n'ebe a onye isi mkpụrụ mmiri anụ nwa a na-akpọ anụnụ ebe na Nando. Bifo gbuo mama ya nya bụ mma. O mebegori vidio sinsi wee na-asị ndị mmadụ na onye ọbụla fụrụ mami ya ebe ọbụla na ya gbuo ya na mami ya ekwesịghị ịdị ndụ. Na mami ya ji akara aka ya na mami ya mee na ọ gaghọ n'iru na o nweta mami ya na oyi egbu ya. Amakwa ka mmi ya si wee fụcha vidio anụnwa yara ịkpọ ndị uwe ojii ka eje kpụrụ nwa ya nwoke tii n'ime ụlọ nga ma ọ kpoje ya narị ha abụọ pụbụrụ ọ na-agba mkpụrụ mmiri. Ọnya ka o wejezi mma wee gbuwaa mami ya azụ. Ndị VG na ndị yutu obodo fa wee bịa were udo shoo ya n'aka na ọkpa wee tọgbu ya. Amaghị m na ifefa wụkasịrị ya n'ahụ maka ịfụnya bụ vidio ya mana ọnya nwere ife anụnwa. Mana ị nenezie vidio mgbe ndị VG bidoro ike ya nya bụ udo, mgbe a ka ị ya achọpụta n'okooko anụnwa bụ ife anụnwa. Mgbe agha na-eke ya udo nọrọ ebe ahụ na-asịfa na fe nweghị right ịbata na befa bịa kpụrụ ya na ọhụ mama fa ka o gburu mma na mama nke ya ka o gburu mma. Nọrụkwa ebe ahụ na-asị nne ya na o nweela ọkụ na ọkwa mgbugbu ka ọ chọrọ igbu ya na obele mma anụnwa o gburu ya ka ọ na-etiri mgbu. Hei, onwekwe na ife ndị mmadụ anya afụfọna. Ndị yutu wee kechikọọ ya aka kechikọọ ya ọkpa nọrọ ebe ahụ na-asị ka a pịa ya mma mana fe egosizie ya ọfụma ifefa mere okooko anụnwa. Fa ka eji mma gbuo ya na ọtụ ọkpa ya na-abụ ka ọ ghara ịgazi ije ka ọ daa ngwụrọ. Nwekwe na ife ndị mmadụ aha afụ. Nne mụrụ ya n'afọ ka ọ sị na ọnya na-ata ya amoosu nọ nne ya eme na o nweghị ego nọ nne ya eme na ọ gaghọ n'iru. Unu ya bịakwa ka unu gee ife okooko anụnwa kwuru maka na mgbe m fụrụ ya bụ vidio ọ na-etere ndị n'ihu akwụkwọ etiri m ya na Telegram m. Amadụlị m na ewu anụnwa bụ ife gburu nne ya mma maka na ị na-enene ya bụ vidio pọtọpọtọ juru onye ahụ n'ihu. Nọ mgbe m fụziri vidio ebe a na-eke ya ụdọ n'aka na-eke ya n'ọkpa ọ na-agụrị ọ na-akụgheri ka onye isi mkpụrụ mmiri ka nnọ wee maa na-efuru efu ada ife anụnwa. Nwekwe na ife ndị mmadụ aha afụ. Echekwa nnọsị na agwụ mara ya na ọ na-alụ dibịa na onye chọọ ya okwu owere dibịa na agwụ ya gbuo ya. Kedụzi ife bata na ọgwa ha agwụ ya ahụ ka o mee ya ka ọ gaba n'iru. Ọ sị na nne ya na-ata amoosu na nne ya eji ọganiru ya. Ama na mgbe anụnwa ọ na-alụ dibịa ya na o nwere ndị na-eje ebe ahụ ka o nyefe ike ma ọ bụ ka ọ gwọọ fa nke na-emefa. Bịakwanụ na onye unu jekwuru ka o gboro unu mba na o gbobekwa mba nke ya wee na-achọ onye oyi egboro mba. Wee sị ka m wetakwara unu n'okwu okooko a bụ onye ji mma wee chi igbu nne ya wee gbuwa nwaanyị mmadụ azụ. Si na nwaanyị mere ife ọjọọ wee mụ ya. Si na nwaanyị mere ife ọjọọ wee bu ya 9 months n'afọ. Si na nwaanyị mere ife ọjọọ wee kpọpụta ya n'ụwa. Nne ya egbuokwa ya mgbe ọ dị ime ya mgbe ọ na-enye ya ala na mgbe ọ na-akwụrụ ụgwọ akwụkwọ jee praịmarị skuulu na sekọndịrị skuulu. O ruzie ka o tonyitere o ya ejecha ife ọ ya alụ ka o wee bala onwe ya uru. O si na nne ya eji akara aka ya. Ọkwụna fụrụ this woman na pishọn ebe a. Any door when I for this woman anywhere, just wole gbogbo ya. Ezo kan na wage. This woman emewago mobi. I'm crying out loud. Any door when I for chata this woman just wole gbogbo ya. Iyama on December. E watago after one sign of gown he have a sign of Christ they have. He have my sign of the hammer. Even we heavy something. They had down in on December 17 Nabania. Oh, that's gonna be a guy sign down here. I'll sign my sign of the hammer. So this woman get in and I claim to be my mother. Never can I feel of my she claim to be my mother. But when you offer that sign and everything, so now I put us here. What I go instead of now we're happy with me, number somebody in life. Then when number somebody. This woman will some now watch also. I go a mile. My this woman no me. Only one man and I call God. They what I go na my village. Only one man and I call God. I put them that man because more and more many cash because the way it had you about my head there says. So what any cash do with me? We can put that God the hour. Where see I am again na due to aputam for on or patabule go before. So but now we was the ego. We put that man. We see okay, no we go issue up to 1 million naira. No we enjoy him ego ya potassium me can finish topoli on alo. What I just now possess everything. What I go because what I go if I do. So this one we see okay. Not knowing that this woman I go na as you call with this woman in and I this man claimed to be my mother. I go na as you got call here call. What I go well go the hour. What I go call o wesi jam no kaiga na ko lu sijile ebe nwa no ai na aga not knowing that akwugo that man ogwo
no na into psychiatric home and all those things. We will about this woman where we are not by on our my stroke. I while my stroke, my imbecile. I joke we need to know why. I joke we need to know why no one about my dog or and I yell model. This woman by me an arrow. I couldn't call that goddamn model thing. Her plan with their plan and everything. How well by me an arrow. So anyway, open a for this man, Nando, because this is the what is the problem I got bigger on this life. Open and they did what I saw go my ear. You bring this man and test him up and down. Obujala won't get better and test you. So I had Jima to all the name lion chill. What do you think of Nelumaka? Nothing will come back some book any nearly can't. But some nearly cook yourself and more income nail. So anywhere open for this man whatever but because more I become I did my case so whenever I pay but trust anywhere open for whatever but that's how it is. To go. The matter of fact, I'm not Christ, Christ came from above. So that is how it is. Okay, come from above. So that is how it is. The only person who can say no today, oh my father. The only person in Melon today, Nam the Kano. Say, I don't have any other mother. This one is not up forbidding me. Up forbidding me. When anything over this woman can never do to me. It's not I like from all those things now. So anyway, I'm for this man saying I'm crying out loud. I'm crying out loud because I'm not but we don't even know Lumaka. But I'm now one getting just use me anyhow. So anyway, I'm for this woman just Babuya straight. I do Babuya straight. Whenever I pay and I caught I pay anywhere. What I go whenever I pay to go. So that is how it is. So what I go the matter of Christ came from above. So that is it. So that is it. Christ came from above, but this particular body cannot form into more. But when the time look at order, it doesn't go anywhere. It doesn't go anywhere. That is how it is. So now I be enjoy you know.